Ụmụnne m ekenekwa m unu birikwenụ asị m nke onye chiri ya zere. Aha m bụ Nwaada Ugochi Nwosu, onye nke unu ji Nwaada Igbo wee mara. Achọrọ m ịkọrọ unu ihe gbasara iru mgbede. Ama m na ụfọdụ n'ime unu anụbeghị ya mbụ. Ụmụ agbọghọbịa ugbu a na-etolite etolite, ama m na ha anụbeghị ihe a na-akpọ iru mgbede. Ha amaghị ihe ọ bụ, ma gee ntị ka m kọrọ gị. Gịnị bụ iru mgbede? Iru mgbede bụ emume a na-emere ụmụ agbọghọbịa n'oge gboo iji kwado ha maka alụmdi. Ọ bụ emume ndị nne na nna na-emere ụmụ ha ndị nwaanyị ndị tozuru ogo ịlụ di iji kwado ha ọfụma ka ha nwee ike lụta di. Ngwa gee ntị ka m kọwaa ya nke ọ ya edoghị anya ọfụma. Iru mgbede bụ oge eji elekọta ụmụ agbọghọbịa anya nke ọma, kwado ha maka ije di. A na-akpọba ha n'ime ụlọ ihe dịka ọnwa atọ, otu afọ maọbụ karịa. Ha ga-anọ n'ime ụlọ ahụ na-eri sọnsọ oriri nri na-edozi ahụ. Nri ga na-eme ahụ ha ọ na-amụmụ ụmụ. Ọ bụ sọ nri ahụ ka ha ga na-eri. Ha agaghị apụta iro. Ha ga-anọ n'ime ụlọ ihe dịka ọnwa atọ, otu ọnwa maọbụ karịa iji wee kwado onwe ha nke ọma maka ịlụ di. Ọ bụ sọ n'ime ụlọ ahụ ka ha agaghị aza ụlọ, ha agaghị echu mmiri, ha ga-eje nkụ, enweghị ihe ọbụla ha ga-eme. Ha ga-anọ n'ime ụlọ ahụ na-eri sọnsọ oriri, na-eripụta ahụ, na-eri nri na-edozi ha ahụ, ihe dịka ji, azụ, anụ nakwa nri ndị ọzọ na-edozi ahụ, ka ọ ya bụ ha nọchaa iru, ha ruchaa mgbede ahụ pụta, ahụ ha na-emuke, ahụ ha na-amụke amụke. Ọ bụ otu a ka esi eru mgbede. A na-akpọrọ ha kpọkpọọ ha n'otu ụlọ, na-enye ha sọnsọ nri, ha agaghị echu mmiri, enweghị ozi ụlọ ọbụla ha ga-eje, ha ga-anọ n'ime ya, ha ga-arilaksị ọfụma na-eri sọnsọ nri. Ọ bụ ya ka a na-akpọ iru mgbede. Ọ bụ ụmụ agbọghọbịa tolitere etolite na-achọ ije di ka a na-eruru mgbede. Ngwa gee ntị ka m kọwakwa onye nke ọma. Nwata nwa agbọghọ ọbụla na-eru mgbede anaghị apụta iro si ka ọ gaa zụta ihe maọbụ ka ọ gaa chụọ mmiri maọbụ ka mba, enweghị ihe ọbụla ha na-eme. Ha ga-anọ sọnsọ n'ime na-eri sọnsọ oriri. A na-enwe obere nwa nwaanyị ga na-ejere ha ozi ndị ahụ dịka ị ga-azụtara ha ihe n'ahịa maọbụ ị ga-akutere ha mmiri ha ji asa ahụ. Ha anaghị apụta iro, ị gaghị ahụ ha anya. Ha na-anọ n'ime, kedu oyibo kpọrọ indoor. Ha na-anọ n'ime na-eri sọnsọ oriri. Ha anaghị eje ozi ọbụla chachacha. Ha na-enwe obere nwa na-enyere ha aka ije ozi ndị ahụ. Ngwa gezie ntị nke ọma. Ọ bụrụ na nwata nwa agbọghọbịa ruchaa mgbede, ọ ga-apụta ahịa. Mgbe ọ ya apụta ahịa, ọ ga-ejikọ ọfụma, tee uri, tee ihe niile, gbaracha bid, machaa mma, pụta n'ahịa na-agba egwu. Ụmụ okorobịa ndị na-achọ nwaanyị ga na-ele ya anya na ọ ga na-agba egwu ọfụma. Ọ bụrụ na o mechaa, ọ bụrụ na o ruchaa mgbede, ọ bụrụ na enwerozi di bịara ya, achọwazi otu mmiri si wee baa n'opi ụgbọgụrụ. Mana ụfọdụ na-eru mgbede, ya bụ ha ga-ebu ụzọ chọta aka ejidele ha, enwere onye chọrọ ịlụ ha tupu ha eruwezie mgbede. Mana ụfọdụ na-eru mgbede tupu ha achọwa di. Ọ bụ ihe a ka a na-akpọ iru mgbede n'ala Igbo. Ọ bụ n'oge gboo ka a na-erukama mgbede. Ejighị m n'aka na ụmụ agbọghọbịa ugbu a na-akwado ije di na-eruzi mgbede. Ọ bụ n'oge gboo ka a na-ahụ ụmụ agbọghọ ha na-eru mgbede, rute ya ha ruchaa mgbede otu ahụ ha na-acha anyị na-amụke. Ha ga-akwadocha onwe ha nke ọma maka ije di. Mana ugbu a ọ na-ara ahụ. Ahụbeghị m nwata nwa agbọghọbịa na-achọ ije di nke ọ sị na ọ na-eru mgbede ma ọ bụ o ruru mgbede tupu ọ gawa ije di. Ahụtụbeghị m nke ahụ mbụ. Ọ bụ ihe a ka a na-akpọ iru mgbede n'ala Igbo. Daalụnụ n'ige ntị. Chukwu gọzie unu.